Ayana aseliana odetibo dogu ego. Ayana aseliana Nete wibo no mu na-eti oke egwu. Ayana aseliana odetibo ibo dogu ego. Ayana aseliana Iyo dezulu ọkanga. Ayana aseliana ojego. Ihe ndị Igbo ka mụ na-agwa n'enu. Onye gburu nwanne ya na ọ bụrụ odogwu n'ụwa. Onye gburu nwanne ya bụrụ odogwu. Asịlị kwe izuo na ọ ga-agbakwane mbe. Onye godo ntọ n'ụlọikpe ngekwu n'enu wee. Ibe gali n'etiti mụ na-emeke mọganụ. Igbo kedelu si bido ebido. Igbo m ụlọ nze m ọzọ kedelu si bido ebido. Obe melinge na-egbulu ọbajo dibịa ọ na-enu. Ye ndị Igbo niile aka m dịkwọcha n'enu n'ụwa. Iyo kokoko nete nwaze mene n'ọmụ na-eti oke egwu. Odogwu n'ụwa. Eri mgbe 2022 kanya bụ ibe ji bido ebido. Mụ na-emeke Morgan anyị mali na 2022. Iyo kokoko n'enu anyị wee mali owelute Disemba nụ 31 Disemba 2022. Emeke Morgan weta kọntrakt ya. Si na anyị ga-enwe kọntrakt enwe ewu ekwusie na-ekwu ihe okokoko. N'echenwe Igbo asainụlọ m kọntrakt. O nweburo mgbe m mere ibe kọntrakt ya. Iyo dezulu nya konvisili musi mewekwe n'lọya o. Ya mara mụ na ọ bụ na aka achọlụ ka agbanye mụ. Igbo na-amara mụ na ọ bụ na aka achọlụ ka agbanye mụ. Udene bụ na aka ji ya. Mgbelebe ego na ana m akwala enu ma akwanụ. Ihe ndị Igbo kedu ibe ji akọjali mmụọ. Netewu Igbo na otegwu na-eti oke egwu. Anyị wee kwụsie anya bụ ibe o. Wee gwe ya si n'anya na mụ ga-akpọta Shoti. Yokwu ngwale Emeke Morgan na-emenu ma na n'enu na aga m akpọta Shoti. Wee kpọta onye ebuchi n'enu o. Onye ebuchikwu nya nọ nya bụ ibe wee mee. N'ọtụtụ ndị egwu anyị wee saịnị ya kọntrakt ya. Ibebe kwuru n'akwụkwọ kọntrakt ekwu bụ na mgbọsị mụ ga-asaịnị ya na 100,000 will be paid to my account. Nya bụ ibe nwero nke meleme. Saịnịsịa kọntrakt wee naba. Kọpi kọntrakt mmejiri wee naba be mụ. Bikos atụrụ ọsụlụ m Emeke Morgan. Maka na okwu niile ọ gwasịrị m n'enu n'ụwa nụ. Maka na ozemene nsukwe ka m na-ekwu. Okwu niile ọ gwasịrị m maka ozemene nsugbe. Emubu na-echenwu Igbo n'aka odogwu. Iyo dezulu ọkanga. Mwekwetekwa anyị wee jebe. Omewa month abụrụ m ego signing fee. Ome 2 months abụrụ m ego signing fee. Wee jụva manịjachi ka wee jụva anya jụva ya kedu ibe na-eme n'enu. Ọ bụ n'okpu isi amara akpụ ka ọ bụ na agụba dịrọ nkọ.
nneche nwe Igbo na-eti oke egwu ngwa na-ekwe ya ka Igbo na mụ na-eti oke egwu ihe odetulu ọkanga wee jụba Chika ajụjụ wee jụsi anya nụ o wee si mụ soro ọga m n'enu n'ụwa ya mgbe abụ na anyị enwebegokwe n'iproblem mụ ihe odetulu ọkanga Morgan wee chọva elu ọnya ga-esi wee maa mụ o wee chọva elu ọnya ga-esi wee maa mụ o nwere nwaanyị a na-akpọ Ngozi n'onwere nwaanyị a na-akpọ Ngozi ya bụ Ngozi na ọ bụ onye amanụko kpodu ihe okokoko n'elu ya bụ Ngozi mụ na ya dị na mma ya bụ Ngozi n'ọnụbu okwe n'ibi mana ọ kwuru dị ihe ngọ wee yali ya mụ na ya wee mekọba enyi ka ịmalio na mmadụ ekwuru okwu asị n'elu ụwa mụ na Ngozi wee mekọba enyi ka ịmali Emeka Morgan wee chọpụta na mụ na Ngozi na-eme enyi eme ife Emeka Morgan na-agwa m agwa n'anya bụ Ngozi n'ọnụgbu okwe n'idi o wee na-agwa m na-echenwe Igbo si m kedu ife m ga-eji Ngozi wee mee ihe okokoko ọkanga ife ọ na-agwa m n'okwu ọ sị m na Ngozi bụ nwunye mmadụ n'elu ụwa ihe okokoko n'elu ife abụ okwulekwu ndị Igbo na ọ bụ ntụ Ngozi abụrụ nwunye mmadụ ma chaa chaa ekwugbe mma ka ijebe na-alụsi udo ijitọsa mmanụ ka ejide jitọsa mmanụ ka ejide bụ ọ bụ onye asịele n'obi ihe ka Ngozi dị wee kwụọ ngọ n'obi udo ka Ngozi dị wee kwụọ ngọ elegede gbu esu ya na-esu ya na ewedelude na-echenwe Igbo na-eti oke egwu Emeka kedu ife iji emebizila aba mụ gị na-aje paakị Judas ka mụ na-agwa wee bele fesi Judas ị na-anụkwa oke egwu ihe okokoko iyo delude ọkanga ife na-agwa ndị Igbo niile unu si na mụ na-edina nwunye mmadụ onye ọbụla jebe na amanuke ilusie na amanuke ije n'obudo ijesie n'obudo ije na be ndị be Nwokolo ije jụ ese ka ịmali ka ma na-edina nwunye mmadụ edina ihe odezulu nsọ onye nwụrụ anwụ ka eme ebochi ọnụ ya Emeka Morgan gị ka mụ na-agwa n'enu ụda egbe ndị nsọ ọwa jele na-ete enwu Igbo abịago ọkanganụ Emeka Morgan ayịyọ mụ na-ayọ gị n'elu ụwa mmadụ na-abụ ga-emeka bizinesi emepe ọ bụrụ by force ka ịmali achọrọzi m kọntrakt mụ na gị emekere anị m aka n'elu ụwa ka njebezio ewu na-ana m akwala elu m akwa imekọ bizinesi abụrụ by force ka ịmali ihe okokoko n'elu ọsọkwa gị jee kpoite nna m nọ na n'iyi na-echenwe Igbo na gị a ga-alụkọrọzi ọlụ ọ bụrụ na ọ bụ ego ka isili n'ịsụ pendili n'isi m anyị akwụba ya akwụba iyo okokoko ọkanga Emeka na mezuru ego gị n'elu ụwa Emeka na amaralụ